na-eme ndị nọ a ga-achọkwa n'ịkwanye otu obodo anyị na-adị otu ọkụ na-eke ọkụ nnukwu iwekwe nke a na-akwanye akwanye ga-emenwe ọ dị ka wig gị na-ekpu ekpu maka kama ọchịchị ọga na-esu gị ị ga-ajụgbu bata gị ipe edome ọ dị mma otu ọ dị mma iyi wig kacha mma ọ bụrụ ọ ga-ekwe mee mmadụ ọbụla kwesịrị iyi wig so that ka ọ ga-awụ ịpụwa jikere ọfụma yiriwe ọ ga-awụ mgbe ọbụla ile ewe ego na-aga ịkwanyecha echi ọ ga-adịdị mma ọfọgụfọ iwepụ mana ọ wig ka iyi nke anyị ugbu a wig wig ime ya gị tọpe wig ka anyị mere nlarụ ugbu a mwepụ ya dosa ya ekumesa m n'ahụ ịsa ahụ m saa ahụ wụọ mmiri isi m echikwa mpụakwa na yirikwe ya wig a na-ekwu ime ndị na-achọ ka nke ha na-asa ka nke ndị ọcha nwee ndị na-achọ nke ojii mmadụ nwee ike ite nwee dai mmadụ ga-eche njuwo kọlọ ntutu ya maka ntutu ndị eji m ha bịanụ ndị gbanwere kọlọ wepụtara nke ịgbanwe kọlọ maka na-ekwu ntutu a agbanwere ya ọ dị ojii mgbe ọ bịara kpolite ele ka ndị Igbo na-ele anyị ofu kọla ọ dị ojii mgbe ọ bịara a na-akpọ ya okwu ndị oyibo kọlọ wambie agbanwee ya gbanwechaa ya akwanye ya oge ọbịa ọ dị ojii ihe dịka ezigbo ojii ọ dị ojii so ihe niile ị na-agwa m na ihe nwe isi mmadụ ọ bụ isi mmadụ achapụtara ee isi na anyị na-ekpu isi nwa onye ọzọ so otu naanị ọnụ ọ dị ojii bịa gị gbanwezie ọ dị otu gbanwee ya gwajimenụ ndị Igbo na-ele anyị agbanwee ya akwa ya ijiri m mbụ sị ọ ga-adapụ ma a na-apụ mba anyị ga-abịa na nke achọrọ m ka ọsọ nke inwe ndị gbanwe ka enwe ọzọ enwe nke inwe na-agbanwe agbanwe ka ndị na-ele anyị gbawelite ndị ke na-akwa imebe ndị ke na-eme mba ndị akwanyebeghị akwanye ndị awụ ntụtụ takọla abịa ndị ka ga-agwa ya ụdị ndị ọgwụ takọla abịa mgbe ọ bịa ọ dị oju otu a gị gbanwezie ọ gị mere ọkọl sanụ ha abụọ awụ otu mgbe a ga-akọwa ụdị ntutu m ga-akọwa gị ụdịdị ha abụọ awụ otu mana ọzọ ịgbanwe ka ile ọzọ mgbanwere nke a ọ dị oji bịa gbanwee ya nke amakwa mma nke a ga-amakwa mma nke ala mara mma na ndị dị ọcha nke amaka eteme n'ọgwụgwụ ndị ọzọ dịzi oji ndị wig nkwa nke agbanwekwara ka agbanwe ka dị oji ka awụ ka nje kwanye onye wig a o mepe na ka mepe na-ezi Igbo na-ele anyị ka a na-anyị na-emepe a ga-abụ ịbụ ya abụọ nọrọkwa ọ dịje ka nke nọ n'elu Iche ezigbo ntutu Igbo ụlọ nkwa sọ mma nke nkwen ka akwa ka akwanyere akwanye agbanwe ọ jikwa oji bịa agbanwee ya nke nwe ndị ke mkpa isi ndị mkpirisi dị na nkọnkọ ihe anụkwa n'ime gị ka onye anya na-eyi n'isi ma na-eyi ọ na-adị mma ka nwaanyị ọbụla gote ụdịrị ya dosa ya be ya ọ ga-ọlọta ọgbọpụta etikwe ya dosa ya ihe okpu n'isi gị tinyere etere eji glue nyagide ya eji gọm nyagide ya ka ọ hapụ ọ bụrụ o nwere ọsụsọ ọchị na-ahụpụta ya na ọ ga-aba na isi gị ọ ga-aba n'isi ọ na-aba n'isi isi nwaanyị ọbụla kwesịrị ị na-enwe ya ọgụgodo abụọ o ji etinye isi ana isi ị ga-ewere ihe dịka anyị net na-ekpiga n'isi ị ga-ekpe n'isi gị ka ọ n'isi ya ụfọdụ ndị na-ekpi ya n'isi ma ọ ga-adị mma iti ụdị ihe a n'isi gị bifọ gị kpee tupu gị tinye isi a ndị Igbo na-anyị nwanne m nwaanyị na-akọwa na nwaanyị ọbụla kwesịrị igote ihe eji etinye isi ọnwa ịlọta gị yipụ ya ewusa ya nwanne isi bịa iji anyị ọgwụwe isi ka ọka nọ nga otemenụ ka ndị Igbo na-ele anyị na-elekere isi dị iche iche. O nwere ụfọdụ ndị Igbo anyị ihe a wụta